N'afọ ọhụrụ gosiri na ife dị mma na-abịa. Nke a bụ otu o si wee dị n'Agbani Village, Ụmụawụlụ, dịka mmadụ ruru 2000 n'ọnụọgụ riterere na Ide Global Foundation dịka a gbara ha afọ ọhụrụ. Ngozi Obileri wetara anyị akụkọ a. Ihe ndị e nyere ndị Ụmụawụrụ na Agbani Village bụ nke onyeisi Ide Global Foundation bụ Chief Azubike Ekweọzọ chịkọbara gụnyere ehi ndụ nke egburu maka ndị ụmụnna ahụ, akpa osikapa n'ogo dịgasị iche iche, ji na ọtụtụ ihe nri ndị ọzọ gasị, oche na akwa nke ekegasịrị ụmụ nwanyị. Ka ọ na-agwazi ndị ahụ gbakọrọ na be ya okwu, ndị bụ ụmụ nwanyị karịchaa, ka Chief Ekweọzọ dụrụ ha ka ha bụrụ ndị na-ekwu eziokwu n'isi onwe ha n'agbanyeghị ọnọdụ ha nọ, ma rịọ ha ka ha buru mkpa ha niile bugara Chineke. Chief Ekweọzọ nweziri ntụkwasị obi na afọ ọhụụ anụnwa ga-abụ ezigbo afọ nyere onye ọbụla, ma rịọzie Chineke ka o biko gọzie ọbụnadị otu onye n'ezinụlọ ọbụla, rịọzie ha ka ha nwere Chineke ndidi na ọ ga-adịcha mma. Ụfọdụ ndị ritere erere na ya bụ ihe ịgba arọ ọfụ nke Chief Ekweọzọ chịkọbara, ndị ritere erere na nke ekere na ụmụnna bụ ndị gụnyere Maazị Ikechukwu Ekweọzọ na Ọkaikpe Chris Ekweọzọ, kọwara na Chief Ekweọzọ bụ nnọọ onye na-enyere ndị ụmụ awụrụ aka oge niile, ma n'ibunye ha ihe oriri, ma na inye ha ego ha ji ebido ihe eji enyere ndụ aka, ma ibutegasị ụgbọala ka ndị mmadụ ha ji atụgharị aka, yana inye ndị ụmụ awụrụ ohere ịgụ akwụkwọ n'efu na ihe ndị ọzọ. Kọwapụtakwazịrị na mmemme ịgbara ha afọ ọhụrụ bụ nke a na-emeburi kemgbe afọ ole na ole gara aga. Onye ji ọkwa dịka onyeisi ndị ụmụ nwanyị na ya bụ obodo bụ Oriakụ Dorothy Ezeọfọ toro Chineke maka inye Chief Ekweọzọ ezi obi ịdị na-elekọta ha anya, dịka ọ kọwapụtara na ihe karịrị ụmụ nwaanyị 50 bụ ndị o nyere ego n'afọ gara aga iji wee bido ahịa na-eme ọfụma n'ahịa dị iche iche ha na-azụgasị. Ebe ọ nọziri n'oge ahụ kpere Chineke ekpere ka ọ gọzibiga Chief Ekweọzọ oke ka o wee nwee ike wee na-enyekwa ha, ma nọdụ n'oge ahụ rịọzie ndị ọzọ nwegasịrị ego na ya bụ obodo ka ha negara ya anya n'ihe ọ na-eme, ka a wee nwee ike chụọ ogbenye ọsọ ụkwụ eru ala na ya bụ obodo. Site n'Agbani Village, Ụmụawụlụ, nke dị n'okpuru ọchịchị Ọka South, abụ m Ngozi Obileri.